piare. Pim pom Pikasin ndaka joyi mana jwa shi ha biga no nene awu bibi nwam olo awla gbe oda nwo bi mana elema mana konye na me ya le shi anya oje ga ku ihe ala ngbo paro yo le ja o ogini de me ya o owo je piare imana oga ga ku ihe ala ngbo paro yo le ja o ogini na pa ihe owo je piare o oje ga patu e ngbo paro ya lo were ogini na pa ya o owo je piare oje na kokeke ngbo paro ya kokore ogini de me ihe owo je piare o oje ga ku ihe ozo oje me bozo o ogini na pa ihe owo je piare anya jo manda ho wo de piare ole panu de ho wo de piare o arere rigo la mo de piare o ebere febru la mo de piare o ipega people oje kuzi na kuzi aka no ya blackberry o ogini de me ihe owo je piare o ona pa na church aka no ya handset ye ogini de me ihe owo je piare ekweso sana na kushie n'ime ona mara kwa na ga n'okporo ụzọ ọ maghị n'ụgbọala na-abịa o ụgbọala ga-ebu ya ebu ọsọ ma bịa ịzụ ahịa ọ na-apịgharị ga ogini na-apa ihe ọwụ onye mpịgharị apịga pimpom na handset anyị na-ade mmanụ anyị ajụma ndị ahụ wụ ndị mpịgharị o anyị ajụma ndị ahụ wụ ndị mpịgharị arịrị erigbuola m onye mpịgharị iberibe akụgbola na-ewe onye mpịgharị o ọwụle nde ọwụ ndị mpịgharị ndị ekwe mmụọ ndị mpịgharị chai ọwụ ndị aka n'igwe ugole ndị mpịgharị ugo aka fuole mbo ọwụ ndị aka n'igwe ịma na onwe m akụkọ goga ndị mpịgharị achị m ịma na onwe m obere obega ọwụ ndị aka n'igwe ebe ọ pịga tugole ndị mpịgharị ana chanti aregalo ọwụ ndị aka n'igwe ana apịga pimpom ndị mpịgharị pimpom ọwụ ndị aka n'igwe ana apịa tọ aregano ndị mpịgharị ha na-ezuzu aregano ọwụ ndị aka n'igwe n'ituga agbaga mama nwenyi ndị mpịgharị mụ na-ekwesịtela hụrụ n'ihu ọwụ ndị aka n'igwe ụfọdụ anwụ fuola ọbara o ndị mpịgharị ebe mega tugole ọwụ ndị aka n'igwe ụfọdụ atụfuola ego ha o ndị mpịgharị ihe enyi Facebook ọwụ ndị aka n'igwe achị m ụfọdụ atụfuola ndụ ha o ndị mpịgharị ihe enyi Facebook ọwụ ndị aka n'igwe ana m ajọdo efedala ego ole ndị mpịgharị ijikwe connection ọwụ ndị aka n'igwe takwa ihe dị mma na atụgo ndị mpịgharị kedu kwado maka ndị blackberry na ndị pink ọwụ ndị aka n'igwe ipetakwa ihe dị mma ndị mpịgharị nwanne subscribe kwala ọwụ ndị aka n'igwe anyị ekele ndị NTA lo ọwụ ndị aka n'igwe na-etu salad nne ha ndị mpịgharị anụwụ ndị mma o ọwụ ndị aka connection ndụ mgbe ọwụ ndị aka n'igwe anyị kagasị onye na-apị ya pịa jere mmapị ndị mpịgharị ọwụ ndị aka n'igwe ebe akoshime oje ga-akpụ ihe ala ngwa kpara oyi ọdịcha o ogini na-eme ya o ọwụ onye mpịgharị ịma na ọ ga-agakpụ ihe ala ngwa kpara oyi ọdịcha o ogini na-apa ya ihe ọwụ onye mpịgharị o oje ga-akpụ ọtụ wee ngwa kpara oyi ala owere ogini na-apa ya o ọwụ onye mpịgharị oje na nke okeke ngwa kpara ya nke okore ogini na-eme ya ihe ọwụ onye mpịgharị o oje ga-akpụ ihe ọzọ oje mebe ọzọ o ogini na-apa ya ihe ọwụ onye mpịgharị anya jụma ndị ahụ wụ ndị mpịgharị ole kpanụ ndị ahụ wụ ndị mpịgharị o arịrị erigbola m ndị mpịgharị o ebere emeburula m ndị mpịgharị o ihe epega people
Abarala handset mo, Yazorola handbag mo, Abarala handset mo, Yazorola handbag mo. Abaye dikrela no siyaga ni bokoro, siyaga ni bokoro, siyaga ni menjem. Abaye moto handset bima o, abaye na moto handset bima. Erola ni yala, omandi yala abaye kuoku, abaye lano. Eba pinga no handset ya o. Amota bagidele ruta no neja. Magaye ti mabo mashaya jegi yala. Conductor ti mashonya bola feshia. Anyi no na lo neja, anyi erugo neja. Nwa boya maka na pasi ya were ego ya. Ohu makwa na ego ji na kwụkwọ. Obido kwa no chari mego ya o. Ebe ọchọ ga ego ya esuru handset ya. Boye tie, aboye be. Abarala handset mo. Eburula handset be. Adodola ego njibia o. Abarala handset mo. Yazorola handbag mo. Abarala handset mo. Yazorola handbag mo. Iyo nya chokov. Ekula prakoge. Do the right thing at the right time. Afana na wana monso. Oh why not notice? Ina henwo no wa dugbola mojo. Shireke zomana anyi. Dugbola mojo, dugbola mojo. Dugbola mojo, elu dugbola mojo, papa kilekele, kazo bani o.
mujo uwa dugola mujo eluwa dugola mujo papa chilekele gazobani o oliso yema gazobani o nakandiro gazobani nakajo wande gazobani o nakajo munale gazobani o ande boro barakariala gazobani o wando jipombebu gazobani o nakandio meko gazobani o mande jonde bugao gazobani baba baba gazobani mama mama oh gazobani nakandie nyojo gazobani nakandie mumura gazobani mama mama gazobani baba baba oh gazobani ona uchi ba nozo bim ona afa ebe niile onye chayanu bela ihe n'ebe n'ụwa taa agha ejula ebe niile bọmbụ dada egbe kwu echi nte mana jiri uche n'aka o achị na ọwụrụ n'ogogo anyị dibelu chọọ gịnị ba ya chukwu nna bịanụ nyere anyị aka o olenu mgbe ọ ga-ebie chukwu zọba anyị o ụwa dugbola mụjọ elu ụwa dugbola mụjọ papa chilekele ga-azọba anyị o ụwa dugbola mụjọ elu ụwa dugbola mụjọ papa chilekele ga-azọba anyị o anyị kwuga ke ndị ama onye ụlọ n'ara maka na-ewute bụ karịa bụ ihe chụlụ eme onye kpọrọ nwanne gị onye kpọrọ nwanna gị onye ga-aya kweri onye ga-aya kwago izire ya ụka ọbụla gị gawa n'aka ndị iro gị ma nke fụga m fụ karịa bụ ihe chụlụ eme onye ga-aya kweri onye ga-aya kwagoga onye ga-aya kwaba onye ga-aya kwurubiri ịgwa ya biri omeve ọcha gị n'iru ndị iro gị agbara gị mbi ụyọ ndị ebe ebu gbanahụgo leji anya ndị ntabrala ahụ gị gbamgbam ndekọ mmadụ eburula ewu ga-eburu lezi anya gị abrala gị si na jale emegbu mana ahụgo ajụgbu mana ahụgo abrala ahụ ga-akwụkwọ nwa nnụnụ lezi anya ọfụma aka gasị ihe si ụlọ eme anyị na-ekwucha ya eme ego na mgbe ijiri tụ ụwa gị eji agbada brele na monyi bi onye agbapla nwe nwa mbe chazi eshine
nwa dakpọ ha icheshanya gbakela anyị gara kwụchiri jelo ireko jelo uwa dubola mojo elu uwa dubola mojo papa jilekele ka zobanyi o uwa dubola mojo elu uwa dubola mojo papa jilekele ka zobanyi o lekelu monanye nde nọ n'ala bekee onweghị nke na-alụlọ achị m ịhụ na ụmụnnanyị ndị nọ n'ofesi onweghị nke na-alụlọ maka ndị ntọrị ọwụ maka ndị omekome ọwụ maka ndị ufobio ọwụ maka ndị na-agbọ nshi chukwu zọbanye akọnole ghara ole ebe niile amama nke ezeze onwe makwa ụlọ anyị ga-ebi anyị ahụ makwa ụzọ anyị ga-aga ala ọma jiji eju anwụ achabụga ndị mmanụ ule chukwu zọba anyị ụwa dugbola mụjọ elu ụwa dugbola mụjọ papa jilekele ka zọbanye n'aka ndị iro n'aka ajọ nwanne n'aka ajọ ụmụnnale ndị gbara ọbara karịala ma ndị oji gbambebu n'aka ndị omekome ma ndị ejọ na-ebuga n'aka ndị enyi ọjọọ n'aka ndị amụmụ ụgha
Ogage ugaye Mashekwa njijike mwali mazuma Obogage bogaye Mano bongo komazuma Yezi mwekora vyale Mashekwa njijike mwali gangangam Osegage sogaye Obogage bogaye Ogage ugaye Onye nkupawa Onye nkupawa Mano bongo komazuma Ashibu ogage bogaje Mashekwa njijike mwali gangangam Esi no pogodo Mmewu Ma gloria mumu ni ende tozo Ma shara kwanya Oka manute Piom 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 Awani he jama agbara Abagalo ni chaga agbaraje Abagalo were pa barabia Hotelu ni ne masuru ki o Ufe koji Ma shara kwanya ge Obiangeri manamma gebola gebo ojukwe maji abo ebiri kolop Iwaka manute Jay ana majoge Iwaka manute Ajanki ninde mazuru ki olololo Iwaka manute Ubawi center mazuru ki ifola ya o Iwaka manute Oh mama Iwaka manute Ne fegari la igase padori Iwaka manute Mabo bia Ahera kemeo Abalele o Ya sombema abalele o Mama lo jalamo Dena lo jalamo Mama mo pariare Mama lo jalame Omo ne jala jalamo Mama mo pariare Okwangba nagawa Isha kubolemo Afa ubolemo Dena lo jalamo Mama mo nyengeme Isha kubolemo Afa ubolemo Otulaka wola moka mama nye meme Eche mesha wokra bia jira Magana judi nana by force Ori koba Tiyebe mano bongo komazuma Mashekwa njijike mwali mazuma Tiyebe mano bongo komazuma Mashekwa njijike mwali gangangam Tiyebe mano bongo komazuma Mashekwa njijike mwali mazuma Tiyebe mano bongo komazuma Mashekwa njijike mwali gangangam Magina pata chego gachi ya mwa Idole chapacha Wega yoya Nari alama Mashekwa njijike mwali gangangam Abobi otapya kaka Tiyebe mano bongo komazuma Mashekwa njijike mwali mazuma Tiyebe mano bongo komazuma
mashekwa njiji ike nwanyị gangangam anka dị na ntị Sipo kushie eleghị ihe maka ọnụ kushie ya ahịa na-atụtọ jisi egwu esejula ebe niile obiri na aja ọcha karịchala imega ga-emega bụrụ ọrịa n'ụwa lelekine ma gwụla okorobịa domara m ike agbọbịa domara m ike were elu nwayọọ nwanne nle n'ụwa dị ka iche dị na n'oji tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma anana m ekwula mashekwa njiji ike nwanyị mazụma ihe anyị aka ihe anyị ekwuo tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma anyị si malarị mma mashekwa njiji ike nwanyị gangangam ndị nwokorobịa tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma ọwụ makarị mma gị mashekwa njiji ike nwanyị mazụma ụgaghị ụgaghị tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma ụgaghị mashekwa njiji ike nwanyị gangangam mgbapụchi ezikwu gị tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma kwụsị ọdụ mbi gị mashekwa njiji ike nwanyị mazụma arama ekworo aka n'anya tinyekwe mmanụ ọgbọ nwoke mazụma yo mashekwa njiji ike nwanyị gangangam ireko njenuo ma nne erughala ọzọ egwu aramara onye ọbụla na-achụ agwọ ya bụrụkwe n'uche na ihe ọchụgawa aramara igide agwọ ịra mmiri agwọ ịchụjọ ọgwa agwa agị ahụ bụ warị ya bụ ihe oli na-eme n'ụwa kpachiri anya gị uru na ọghọm ọhụ bụ ebere onye chụga agwọ n'ụwa ihe ọchụga ụkwara mara ọkụkọ hapụ chọkọmoji ndị na-azụ ụmụ onye gbaga pụrụ ihe ọgbaga n'ụkwụ paramara iwi na iri o ịdakwanụ oho nwanyị tụrụ ime ya tụrụ ekike ọwụ paramara ya bụ onudo ya ṅụrụ ya onye gbaga n'ụzọ ihe ọ na-agba ụkparamara ụwa wagbese ndụ onye bega obere ihe bega ụkparamara ya bega dị n'isi Chineke zi ebere ma aka ya dịghịkwa n'ụcha ya bụrụ na abụmọnụ onye gụga akwụkwọ ihe agụga ụkparamara gị mejọ gada exam gị mejikwe na gabasi ya ọ bụ wari polisi chụgo onye ohi ihe ọchụga ụkparamara ma gị chụjụ onye ohi ya gbanụ gị na agbịkwado egbe ya nwụ mpe m onye chụga gwọ n'ụwa ya ọchụga ụkparamara o wegwara mara nụ onye gbaga n'ụzọ ihe ọ gbaga ụkparamara abụrụ chụga moto ihe ọ na-achụ ụkparamara gị nọchie n'ụzọ moto egbuo gị anya ndeku ga-egbu n'ụwa ya ikoga ụkparamara ma ikoga dị n'ịsha ibe ụba ị na-akụji ọkwanụ ya ka onu gị n'isi ụwa m lee ije n'ụwa leweyo ije n'ụwa ụkparamara nụ iteokwu iri okpe ịgbaji okpe ya ka ọ ga-enete ihe anyị na-ekwu ụkparamara ije ụwa ije ụwa ije ụwa ije n'ụwa ụkparamara aramara ụwa m lee olololo ụkparamara anamarakwa nna Chineke aramara ụwa m lee olololo ụkparamara onye ma ije gị ihu ọgụ ihe o je ga ọwụ ụkparamara ya na subsidi na ya ya amị
anagbabu kwanu ya yari kono ba. Life is full of dangers. Abe preach. Abe sendo. Oye zogo chichi iyo nazo ukwara mara o. The politics. The shepe ni ofoma. Oye pige kwente ihe opiga ukwara mara. Mandi yahoo. Mandi Facebook, Mandi to go, ndị pimpom. Ekwanu kejiri eji. Oji ego achụ ego, ihe ọchụgo ụkwara mara o. Ụwa ụkwanụ trialog. Oye kpọsara ya n'ụwa hụ kpọsara ụkwara mara. O nweghị gen ya kọnụ ya. Onye chụga nwanyị ihe ọchụga ụkwara mara n'ụwa o. Ụmụokorobịa ga-ekwenụ ntị. Ịchụta nke ọma ya amụba gị. Izuzu ezuzu oge bụrụ na mmenwu. Uche memano echefanya ijuwale ijelu awukwara mara ijuwale o ijelu awukwara mara onye meganu nwa ya agbachara anya ya o imeje ndụ gị keriru dị n'ụwa imeje ọbụma keriru dị n'ụwa mana izuzu onye n'ụwa ya kụọ ga ya maka ije lo ụkwara mara o ihe ba n'ụwa wekwara mara o maka onye chụga gwa n'ụwa ya chụga ụkwara mara kwamle ije ụwa la yo ije lo wesika o ije lo ataka o ndị na-achị ndị na-akwa ụfọdụ na-eriju afọ ebe ụfọdụ na-agba ọnụ ije lo ụkwara mara o ụfọdụ ka dịrị mma ụfọdụ ka dịrị njọ ije lo wale ebe ụfọdụ ka siri ike ụfọdụ ka dịrị mfe ije lo ahụ ụfọdụ bụ ndị bara obebe ụfọdụ bụ ndị bụ nwa ogbenye ije lo Sunday Owendi ndị na-achị ọchị n'ụwa ndị na-ebe n'akwa ijelo ụfọdụ na-ebere Chukwu ebe ụfọdụ na-agọ na gbara okwu agoti iwu ụwa dịka ozugbo oke mara ya ume onye sokwa ke ya kacha mmadụ onye ka ha ke ya kacha eke kwere okwe onye ụjọ mara onye ụjọ mara aka dobi abụrụ ọgaranya ụwa wale ijelo wa wụkwara mara n'ụwa setu kwụ na njọ iyi na ihe onye mere n'ụwa ka o ji alaje mmụọ ịrụsi ọrụ ihe ọma echere gị gara ụlọ ịla njọ ememelu ewu ya ụra jikwe na spid gbaba ime ọnụ ọgụ ya na ga-ejikwe na revis afọ o wegwara mara ọsọ ndị owenye Sobik nje ike so nwa mama ọwụ Mike Iroko na-ekwunu anụ na ohu olu Captain Zoro body face anụ aka na-akpụ ụbọ iwe onye mmadụ eme ihe ọnụ mento edubrabra edubas adarụ ala erie nka Oscar wekelaji jedo achụkwu ike anyị Chief
ike echechi uche m ihe ụwa mbụ emu ụwa mmanụ ụwa m kụkarịa m ụba nke ego ejebe niile ụwa mkpara m nwanyị ọma nwanyị mara mma asa ụwa mkpara m ji chemụmrama ji ụwa were m chi ọjọọ nye ka m ga-ebugara ya Chukwu nye m akụ chimunye m akụ n'ụba Chukwu nye m ihe dị mma mara mma enye m ngwọrị aje m ngwọrị ese m koroma ya gbadara m ụgba ya dụnere m nkọ enye m ihe dị mma onye ke m ga-abanye nụ ya enweghị onye ihe ọma sọ nsọ o nwere onye gbaji ifu sọ nsọ ụwa gị wekara gị echi ọjọọ onye ka ị ga-ebulere ya che ị ga na pagara n'ụya onye ị ga na-ebugara n'ụya onye ihe ọma bịala gị n'ụwa ji m leweghị ego echela okiri onye ka m ga-ebugara ya onwere onye ga-enye n'ihe ọma bịara nụ Chukwu nyere m aka nụ aga m apagara n'ụlọ onye achị m nke m akọla m nke aka m akọla m n'ụwa Unanuna kene bebe chemante makora kakoko Unanuna kene bebe chemante makora kakoko Unanuna kene bebe chemante makora kakoko Akoko wa akoko ihe mere me akoko wa akoko makọrọ ka akụkọ mere eme o mere ala Owerri daga makọrọ ka akụkọ mere eme o mekwere na manna o mekwere be ka anyị ejere m ikwu egwu na ala Ọnịcha ebe a na-agba nkwụ anya kocha kpakoda ya mma anya tiche gwutenu ya mma omi babarịba anyị rara ngọrajo ya fọ anyị ṅụrụ mmịṅụjo ya fọ ma onye jara nkwụ n'ọnụ gogo abụrụ ji kasị emecha anyị mma aka eji akụ nkwa mebole ya manụ anya gbamanụ gbaga na ụgbarụ mbidi ishakomanụ nwanne hụna Ishakomana boy Onakuma mutontontom Mana yobano chukwu kerigwe Olisa duro numu yonudo Awuni
Una no na nke na-eme che mante makọrọ aga akụkọ mgbakọmanụ. Una no na nke na-eme che mante makọrọ aga akụkọ. Orubekwule mgbe ị ga-ịgba m ihe mere. Una no na nke na-eme che mante makọrọ aga akụkọ. Akụkọ ụwa, akụkọ, akụkọ ụwa, akụkọ ihe mere eme. Akụkọ, akụkọ ụwa, akụkọ ooo. Mgbagemanụ ntị. Ajeruola Lowere, chi nwa kpọrọ m ya kwue, chi dọkịta lere m anya. Dọkịta lekọwa m anya o, amama m bara ya dị o. Dọkịta elecha m anya, ọma m Kaptin Zore, ka m gwa gị kewa eziokwu Kaptin onwe maka ịlaga abalị ya. Ụmụnne die, unu mara na chi na dọkịta ahụ nyekwara m bedie. Chi nọọsụ leje m anya o, nwa nọọsụ nwaanyị ọma mara mma. Igolo nwaanyị ọma mara mma, makoro ketebanụ. Ịma na dọkịta agbela azue, nwa nọọsụ asị mụ Kaptin mecheke nụga ọfụma. Nwoke hulado mecheke gị ọfụma. Enyi nwoke na nwayọ n'ojienu mecheke gị ọfụma. Ọ na-ejekwa, ọ na-abanye, ama m ebe ọ na-eje. Ọ nọdịda mana maka o gafe manụ bandiri na gara onu na junction. Ọwụ junction ahịa mana gbara mmanụ ochie na wonene. Anwada nọọsụ ga-adị ma mpa. Ote ewu na-eti nọọsụ Ote ewu na-eti nọọsụ Anwada nọọsụ ojikwa anya lọvụ ojikwa ọnụ lọvụ ojikwa aka lọvụ ojikwa ukwu lọvụ asị wee to God ọwụkwa onye ọrụ ọ gada egbu m egbu ịhụ na ọ gada apa m apa ọ gada egbu m egbu ọwụkwa onye ọrụ agajeji lọva gwa ọrịa agajeji kisa gwa akọ ejeji masaji agwọ ịba bụkwa nna o bụkwala nụ agajeji n'ụkwa gwa ọrịa hụ n'ọpa mgbọ hụ n'ọpa mgbọ ọwụkwa onye ọrụ ụmụ ibe ọgasị ọnụ ma mpa ụmụ ibe obere gasị nụ ya n'oye ụmụ ibe osisi gasị nụ ya n'oye ịhụ na ọwụ nọọsụ ọcha ya wụ 90 nọọsụ chekwa mmeze ọcha ya wụ 90 nọọsụ ọhịa wụ na akụkọ m ahịa ịkagachi omenu kpachara anya ndị ọcha ngọ na-ebu ezigbo ọhịa na ụmụ fekoche ụmụ nwaanyị ma nwa nkwa na-ewu ọcha bekere agụ dike nwaanyị na-apụrụ o ji eji ụkwụ awụ mgbe aja ndị mmụọ ya na awụkwa na ya wee n'ite ndị mmụọ nwa echie ya erie ọ na-arịka ọba
Ehuna mana bomano dokita seya ha malama yengure gula manya ewo iye ko biaro nu yabo na unu agboronu mana shimala mano wemu gabiru Nice nos kilode Kamaro wekio na gameva hade manajo semanga Asemona gameva hade manajo Amana noswe ore mamo parege Iya ho gogage oh so he gogamo Iya ho dogage oh so he dogamo Doctor Bia ditagie malama yengure jula manya Awada nosugi owukwa no nyoru owoju kwemoji owukwu kubenda owukwa no nyaya egade mamba kwano egade mamba ale mana yage ogade mamba o ogade mamba ebi na ukila mamba o egade mamba aina le manu egade mamba egade mamba egade mamba sage one night no so egade mamba sage bare gbo ma gbo egade mamba gaje tinu gbagbo re egade mamba egade ibu mebu egade mamba egade pamapa egade mamba awon anoso egade mamba egade ibu mebu egade mamba egade pamapa egade mamba sisi gade no ya no egade mamba ndio kagade no ya no egade mamba afada gade no ya no egade mamba egade pamapa egade mamba egade pamapa egade mamba egade pamapa egade mamba Nigeria ukwano obodo anyị enweghị obodo ọzọ onye chama ekwuola onwe ma oge kwuola onwe ahịa anyị egwu ahịa anyị ka gachi malarị mma ike ewe olololo nanụ nnero bịanụ tinye aka ka emechi obodo anyị iburiwo frubada enyi me olololo nanụ nnero bịanụ tinye aka ka emechi obodo anyị maka ọgbagakwa n'ọchịgbagbolanụ onye si nke naanị ya dịrị ya ọchị nke onye fuo n'afọ mma na-agbara ọnụ mgbagbu chọfe kumbe kururu ihe ndị ọkaiwu ndị ọkaikpe o ruola ikpe nkwụmọtọ ka anyị na-ekwu okwu ya ụnanụ n'ahụ ndị soja na ndị uwe ojii kụrụ mụkwa anya ewetu ngari wetu kwuru họrịla anyị mma ewe nanụ nneruo bịanụ tinye aka ka emechi obodo anyị Piano tinha caca e beijou o dadio. Pena cheque, vem a poder matar.
imechi obodo anyị o nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o ndị ọrụ aka nkwado nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o iwe onye nkuzi nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o ndị akụkọ ndị nta akụkọ nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o igbe ahụ mara onye ji igwe zuru ohi japụ ya mapụ onye ji moto zuru ohi japụ iyi na ohi nwe ohi setụ ụkwụ nna ezumere ego anyị nna ezumere na-aba mere ego anyị ihe ọhụ nene ma ndị ji ntị steeti ego ya ezumere onye ji na-akụnye n'ụmụ ogbenye akụ ezuru ezu nwee kesa ya ọfọma ọ garị anyị mma maka ihe chi nyere anyị n'ozuru oke ekesa ya ọfụma na ọ garị anyị mma akụchi nyere anyị o iyi na ụmụ mbịa adala nrụ akụchi nyere anyị ka ekesa ya ọfụma ya bara onye ukwu ya bara onye onye ihe nka nye anyị ọrụ nkwụkwọ anyị ụgwọ ọrụ na ọ garị anyị mma nye anyị ọkụ nye anyị mmiri na okporo ụzọ dị mma ọkụ ghara anyị ogene na-eme ka ndị anyị na-enye obodo ndị ọzọ ọkụ ha na-anọgide mana nke anyị ogene na-eme onye chimekwukwula eziokwu ya kọkwa n'ogu na ọfọ obodo ama mma mara anyị niile obodo ajọ njọ jọrọ anyị niile onye nyere ọrụ ngo biko rụkwa ọrụ gị kwanụ taksị kwụkwanụ reji ka imeji obodo maka ihe ahụ gakwa n'ịgwa gọọmenti ikwu ma gọọmenti ha gakwa n'imegbu ndị nwo na chi ọhịa rịrị anyị mmanụ iyi na akịrị kwa akị akpakwu ekere ya dapụranụ ije ewe ololo nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o bịanụ tinye aka ka imechi obodo anyị o anyị na-eme anyị si anyị n'aka mana anyị kwere ọ ga-adị mma onye na-emesi n'ụzọ nnụ ya arama na-agbada ọ bụ ebere setụ ụkwụ egwu abaala asa ọgba onye na-apụbara ya n'ọgba sawa ụgbaka bibiriwe sawa piano akịrịka ọnwụ nkwasiri ike njedu ọmarema oya Rome I love Naija Naija we country I measure obodo anyị ndị obodo anyị lelo gadị mma o Naijiria ihe gadị mma o Animo steeti ihe gadị mma o umibe kwenu gadị mma o militansi kidnapping ala akọrọ ọgbalaga ọ ga-ala kọntrị na smuggling ala ọ ga-ala ngarị ga-ala ala anyị ga-arịrị anyị mma ala Naijiria lele ọ ga-adị mma ayọba olisa ihe garị anyị mma ewe olododo nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o isewedni anara mekwula nanụ nnenu bịanụ tinye aka ka imechi obodo anyị o maịtị iroko ndị wedni anara mekwula nanụ nnenu
Owunde mpiare pim pom Pikasin ndaka juoyi mana juwashi ihe apiga na onene ọwụ bibi nwam olo ọbụla gbe oda nwobi mana elema mana nke onye na-eme ya na-echi anya oje ga-akpụ ihe ala mgbe ọkpara oyi ọnịcha o ọ gịnị na-eme ya o ọnwenye mpegharị ịma na ọ ga-agakpụ ihe ala mgbe ọkpara oyi ọnịcha o ọ gịnị na-akpa ya ihe a ọnwenye mpegharị o oje ga-akpụ atụ wee mgbe ọkpara oyi ala Owere ọ gịnị na-akpa ya o ọnwenye mpegharị oje na nke okeke ugwu akpara ya nke Okori ọ gịnị na-eme ya ihe a ọnwenye mpegharị anyị kagasị onye na-apị ya pịa jere mmapị ebe ọkoshime oje ga-akpụ ihe ala mgbe ọkpara oyi ọnịcha o ọ gịnị na-eme ya o ọnwenye mpegharị mana ọ ga-agakpụ ihe ala mgbe ọkpara oyi ọnịcha o ọ gịnị na-akpa ya ihe a ọnwenye mpegharị o oje ga-akpụ atụ wee mgbe ọkpara oyi ala Owere ọ gịnị na-akpa ya o ọnwenye mpegharị oje na nke okeke mgbe ọkpara oyi nke Okori ọ gịnị na-eme ya ihe a ọnwenye mpegharị o oje ga-akpụ ihe ọzọ ojeme ebe ọzọ o ọ gịnị na-akpa ya ihe a ọnwenye mpegharị anya jụma ndị ahụ nwude mpegharị ole kpanụ ndị ahụ nwude mpegharị o arịrị erigbola m nwude mpegharị o ebere ekpeburula m nwude mpegharị o ihe epega pipụl abarala ahụ ha nsetimo ezabụrụla ahụ ha mba gbo ọrịkọba abarala ahụ ha nsetimo tugole tuga agafuola mgbo ịma na onwe m akụkọ goga achị m ịma na onwe m obere obega ebe ọ pịga tugole a na-acha ntịgharịganụ a na-apịga pimpom a na-apịa tụgharịganụ ha na-esi ụzọ arịganụ ụfọdụ gịnị tuga agbaga mama nwe enyi hụ na-ekwesị etela hụrụ n'ihu ụfọdụ anwụ fuola ọbara o ebe emega tugole ụfọdụ atụfuola ego ha o n'ihe enyi Facebook achị m ụfọdụ atụfuola ndụ ha o n'ihi enyi Facebook ana m ajụdebelala ego ole ijikwe kọnekshọn ikpetakwa ihe dị mma na tugo kedu kwado maka ndị Blackberry na ndị Pinky ikpetakwa ihe dị mma nwanne sọskraịbụ kwala anyị ekele ndị NTA lo Airtel na-etu salad nne ha anụnwụ ndị mma o na kọnekshọn ndụ oje ga-akpụ ihe ọzọ ojeme ebe ọzọ o ọ gịnị na-akpa ya ihe a ọnwenye mpegharị anya jụma ndị ahụ nwude mpegharị ole kpanụ ndị ahụ nwude mpegharị o arịrị erigbola m nwude mpegharị o ebere ekpeburula m nwude mpegharị o ihe epega pipụl onye nkụzi na-akụzi aka nọ ya Blackberry o ọ gịnị na-eme ya ihe a ọnwenye mpegharị o ọ nọkwa na chọọchị aka nọ ya ha setie ọ gịnị na-eme ya ihe a ọnwenye mpegharị ekwesị ọsa na na-akụchie n'ime ọ na-amarakwa na aga n'okporo ụzọ ọ maghị na ụgbọala na-abịa o ụgbọala ga-ebu ya ebu ọsọ ma abịa ịzụ ahịa ọ na-apịgharị ga ahụ ọ gịnị na-akpa ya ihe a ọnwenye mpegharị apịga pimpom na handset anyị na-ale mmanụ
anya jomanda ho wonde piare yo anya jomanda ho wonde piare arere bola mo wonde piare iberi ba ku bola ne wonde piare yo obolende o wonde piare ekwe mo wonde piare chai awuli akani gbe yezuru na ho hambarbo Dikrela no siyaga ni bokoro siyaga ni menjem obanye moto plan set bima o obanye na moto plan set bima erola ni yala pomandi yala aboye kuoku aboye gano ebo pinga pano handset ya o amota bagidele ruta no neja mwaga yeti mabo mashaya jigi yala kondoke ti mashonya bola feshia anyi no na lone anyị erugo Ọnịcha nwa bọ ya maka na kpasi ya were ego ya ọhụ makwa na ego ji na ụgwọ obidokwa na ụchara ime ego ya o ebe ọ chọga ego ya esuru handset ya bọya ebie ọbọya ebe abarala hụ handset mo eburula hụ handset be adọdụla hụ nwa ego ji bịa o abarala hụ handset mo adọdụla hụ handbag mo abarala ho handset gezuru na ho handbag ore koma ihonya chokov ekula pra koge